abịakwa mụ ka m jụọ ajụjụ otu ndị ọzọ si ajụ 100 million ahụ Ebuka Obi butere na stadium biko ewe onye ji vidio ka esi wee kee the money because o buputere 100 million ewe ndị ọ kpọrọ afọ ọ si na ọ chọrọ ka ekee the money and o buputere 20-30,000 n'ime ewe ndị oyi si na a ga-eke the money. Zion mma abụrụ Zion ebe a bụ na a ga na-eke ego ahụ ama mgba ya vidio a ga-agbanata ya vidio because ihe ha niile na-aga na social media. Ebuka lifestyle niile bụ lifestyle of social media. Ọ na-arọgodi ma anya kịta ọ ga-abịa na social media sọsọ ihe ọfọ bụ ka mfe ebe ọ na-anyụ nshi ka o tinye na social media. Ọ na-akpụ afụ ọnụ ọ nọ na social media, ọ na-ata atụ ọ nọ na social media. So nke a ma ghara ịdị na social media. Ọ dị two things nji maka ya bịa and biko nu flyers ndị Zion jideru ndị na-eke flyers si na program adịọzi na Zion na program Zion na-eme na Nnamdi Azikiwe stadium Enugu ama nha oduzi ha si na ha jideru ndị ahụ. Ndị Zion na Ebuka Obi mma ama njide ndị na-eke flyers against their ministry and against their program ha hapụ igbo ya na social media. Ekwesịrị flyers ahụ ọ si na ọ mechesi ndị agha ya hapụ ndị a ka ha na-ejide ha chi ha won si serapụ ha ka ha na. Ebuka Obi mma bụ Ebuka Obi akpọ. Ebuka Obi enwere ike ejide wee clear evidence of na agba flyers na-eke ndị mmadụ si na program Zion ama nha oduzi. Ebuka Obi ama nweta ya na social media. Camera must carry it. Fearless ya na ndị otu ha na-arụzi gịnị ebe ahụ. Ndị bloggers ya na-arụzi gịnị ebe a ka ha ga-eji meke traffic. Ha dey give chances. Two things ka njọ bikonu enye ga-eweta m video otesike 100 million. Video otesike 100 million ahụ and the video ebe flyers ahụ ejidere ndị ahụ. These two video ka nna ana eweta ha anya ya I am okay. Maka ihe nje ajụ bụ ọda afịa arụ ọfịaba arụ ọ dawago na dadi ha were ego na ha dị rich na ha ewego ego na Fada Mbaka afụrụ azụ ya anya Fada Ede jọkwafụ azụ ya anya a weta Fada Ede eweta Fada Mbaka eweta Ebuka Obi na compare the three persons. Now those two guys you are comparing with Ebuka Obi be a priest. They have their ways in seminary. They spend their time in seminary. Ha go philosophy, go theology, go marginalology, go yini na agụ wee pụta. Anyocha ha anyocha pịachacha ha nyochacha ha fụ na ha toruru ichi fada gaa ma apostolic work. Wee jeche ya wee pụta confirm ọ na a ga-echi ha fada wee chie ha fada. Amazi m ebe nke onye ka wee ego. Fada Mbaka mma Fada Mbaka adịghị eme mkpọtụ mana ndị Fidelity, UBA, First Bank, Polaris ga-agwa gị ma dosmiral account ma current account ma service account ka o si aga ma less privilege account ka o si aga ụdị ego Fada Mbaka na-ewefu on daily basis and the 99.9% of ego ha na-ewefu na charity yo. Fada Mbaka wee 1 billion kịta. Fada Mbaka befiga mie na-eme if not at all ego ha affordable 100,000 they will spend almost that 1 billion. It goes on charity. And on them, Imam Febe Fada Mbaka buputere ego kita 100 million. And now it have gotten to my notice that on the Valentine Day, being 14th of February, Fada Mbaka bechere Valentine, photo Valentine Saturday on 13th, photo 14th. That was Adoration All Night program. Bechere Gana Ben Yani Ituku. Ego on oju emeru ndị Ituku Valentine ma parais. Ọ data ego na parais ka ha fọ wee jesi ka ha mee nke ha bupute 100 million. How are we sure na some of those money ihe ahụ dị na akpa bụ ego ihe ahụ ezipuche ya dọwa naanị esete with camera na ego bụ ihe ahụ. And biko anyị chọrọ ifu evidence kedu ndị enyere ego a kedu ebe a nọ ka ego a ka ọ hapụ ịdị ka ije Lovet go 500 million naira mansion. Eze nwaanyị pụtara na-asị na Ebuka Obi enekwe skin onye sị gị na ogo 500 million naira mansion anya inekwe wivon okpu n'isi inekwe dressing ya sị gị na ọ na-azụ afịa gold mana oyiho gold ebe ahụ no good wivon ọ na-ekpu since o ji wee dee junior wayek ka ọ ka na-ekpu wee up to that time ọ bịa go 500 million naira mansion na Zion ka ọ nọ go ya. Ebuka Obi wee tiwe this one nke a I feel like I feel like marrying you this and that. Bikonu we countable proofs of Fada Mbaka legitimate charity works. Legitimate. Ojuru eju. Fada Mbaka abụrụ onye video, abụrụ onye social media. Mana ewukwe video nke anyị ma na-ejiwa ijiche.
or rice ọ na-eke rice ka onye ala or groundnut oil or lapa Hollandis o ọbakwa Nigeria was o ọbakwa high target ọkwa hola ka ọ na-eke or ego school fees ụmụ akwụkwọ ịma how many people nọ under scholarship na school Fada Mbaka ịma how many people nọ under scholarship na school Fada Mbaka. And I want to say this because the people are mocking us. The native, nezeneze nwanyi ikwu okwu analyze ya. If you go to okwu ko onye were akọ uche. That's a brave young lady. Analyze ya case Ebuka Obi. Now Reverend Fada Ejike because people has been causing commotion and confusion. Fada Mbaka no oro wi Fada Mbaka kwu okwu asi na Ebuka Obi ka ọ na refer to. Unu wabu ndị na-asị ka anata esi weta video na achọrọ ife evidence ebe ọ bụ gọvanọ Enugu steeti ọnụ biko anyị wa mụwa kịta anyị na-anazi evidence anyị chọrọ ịfụ maka anyị kwụ n'eziokwu ka anyị ji aga ahụ ihe anyị na-ene anya bụ omume mmadụ ezi omume mmadụ ka anyị na-ene anya kedu ndị ekere 100 million ahụ ka 100 million ahụ sokwe na arenji Jonathan Ski ka anyị makwara oge ikwu ya na arenji ka ọ bakwa na arrange ihe plate number ka anyị makwuru gị ikwu ya na arrange ihe plate number because you cannot continue fooling people. Iwere ego niile iwe up to 3,000 hectares of land na ngwa ọkpaala ebe ha nọ ekwe ha ga-anọ eme program na ngwa ọkpaala home base gị ebe ministry gị ime permanent site ka dibia na-eyewu ha owu ya nri 2 times a day gha gị mmiri unu si na mmiri bụ blessing. God is not out of confusion. God is a God of all impossibility. When all hope is lost, he appears. Ihe ọ na-eme bụ ihe a na-afụ anya ihe ọ na-eme he God that doeth wonders. N'ebe a ka ọ ga-ewe ofu ndị mmụọ tikpọ dibịa ha anya mmiri ahụ akwụsị ezigbo anwụ apụta. This cannot happen na program Reverend Fada Ejike Mbaka na-eme dibịa bịa ya mmiri ma ya mmiri ọ dịrọ possible ọma mme na program Fada ede na dibịa ga before tomorrow morning dibịa ha na kpụrụ ọma ntetezi. I wonder biko unu agbu na-eme egbu ya need to clear the air ka anyị na-ekwu okwu ka anyị na-ajụ ese ọkwa ifrasing na anyị ga-emegide ya we must get to the bottom of it. Anyị chọrọ ịfụ 100 million ahụ ma ekeri ya n'eziokwu ọgwa 100 million ahụ kedu ndị ekeri ya kedu video kedu mbọsị ekeri ya kedu ka esi ki ya mmadụ one kete ya because enwekwa information anyị na-anụ n'isi 100 million ahụ